ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma dịka anyị gbanụ na mbụ na anyị jiri je ezumike anyị anachetana n'obere ezumike ahụ anyị jere ama m na ọ bụrụ na n'ọkịta ka ị na-esonyere anyị gịnị ka anyị na-ekwu maka ya n'ụbọchị taata anyị na-ekwu maka ihe bụ ihe na-akpata nwoke nụrụ di nwoke nụrụ nwaanyị ma nwaanyị nụrụ di ife bụ ife na-ebute ihe gba n'iro maka na ọ nwere ka anyị ji wee nụta akụkọ onye ọkaikpe ji mma wee sugbuo di ya maka na di ya na-agba n'iro dịka anyị ji wee nụtakwa akụkọ ọzọ na o nwere nwoke ji egbe wee tinye mgbọ n'egbe were ego na-tụkwasị nwunye ya nọ ife na-eke ewute ma bụrụ na n'ọgbara nwunye ya sọ ọ gbagburu ụmụ ya na-asị kedu ihe bụ ihe na-ebute ụmụ ihe ndị a ihe a ka anyị ji wee bịa n'ụbọchị taata biko anyị na-asị gị biko chee ntị maka na ị ga-etikwa ọnụ na ya bụ okwu o ọ bụ ife na ihe a na-ewute m na-ewute biko Ada Jizọs ọ na-ewutekwa gị ọ na-ewute m nnọọ na ezinụlọ efibewere mmadụ ifuru nwoke nwaanyị hụ ha chi na ha ga-anụ di na nwunye abata ọnụpụtazi nwanne anyị tụ ụta megịnị eduwezinụ biko Igbo ọma na-egebe anya ka anyị chọrọ ka anyị tinye na ajụzi kedu ife bụ du infidelity na ọ bụrụ na atụgharị ya n'okwu ndị Igbo kelee okwu ndị Igbo ndị maka esi edozi na-akpọ infidelity ya ịma ọ ga-agba okwu ndị iti ịghọtago nye ka nsị ka anyị tụgharị ya n'okwu ndị maka esi edozi okwu ndị maka esi ekwu ndị gụrụ akwụkwọ kedu ife bụ nwoke maọbụ nwaanyị ịgbado n'isi ịma na abịa na nwoke ka ha kwuo ife bụ ife na-ebute nwoke ịgba n'ezi ka m were mụ onwe m bụ katikis wee ma ife ọmụmatụ ama m ife ga-eme nwoke ife oge ụfọdụ ọbido gbaba n'ezi nwe ife na-akpata ya maka asị na o nwere ihe mere edeji wee be nwee maka na ị ya afụ nwoke jere kịta jee nụọ nwaanyị maka na izizi fụrụ nwaanyị ife ya amasị gị o nwere ife fụrụ imere ihe a ji wee masị gị keke bụ na gị na-abịa ihe dịka otu afọ ma ọ wee afọ abụọ afọ ịtọ abịafụzi na ụda aka ị na-abụsị ụta ya zi ka ibe bibe na-akpata ịghọtago ka ọnwụ na nwere ihe m na-atọ ụta maka na amachi ịtụ onye ọnwụ na ụta maka na abịa na ya bụ iwu nwoke na-ada iwu nwaanyị na-adagbu ya bụ iwu ịbịakwana dịka nne na nna anyị ba oge ha ji wee nụọ alụmdi na nwunye ebie leta ya ịbịa bụ ihe na-emekede na-ajụkwalị ọgwụkwalị alụmdi na nwunye ka a na-alụ ọnwa oge ahụ ịbịa ịya afụ ka nwoke nwaanyị bịa ọ na-akpọ di ya onye nwe m nna anyị ịghọtago mana kịta na ịya afụ ihe lụta nwaanyị dobe n'ụlọ dịka na di na nwaanyị ogonuka na-akpa ihe I like you I hate you I love you I hate you oge ịghọta ọ na-asọ ịbịa kpọzie ya bụ nwata nwaanyị dee n'ụlọ dịka otu afa nwụ Chima ịya afọ kama ọ ya kpọzie m họni ya bụ mmanụ aṅụ ịghọtago ọ na-akpọbụ ebuzi ọkpọzie m Chima na gịnị ya bụ nwere obere eso maka na dịwe ka nwoke na nwaanyị ga-eji bịa na ya ga-enwe nghọtahie kama ya kpọzi mmanụ aṅụ ude mmanụ ọ na-adị ete ebuzi ọkpọzie Chima ịghọtago ụmụ ife ndị a ọ na-agbawa obi ife na-ekwu kịta bụ na ebe ọ bụ na ebe nwaanyị enwero nsọpụrụ n'ebe di ya nọ gbam ọ bụ na nwaanyị enwero nsọpụrụ n'ebe di ya nọ nwoke eme gịnị enebezie anya na ọya ezi ọfụzie ndị chọbazi ịma ụmụ nwoke ife na-asị na ụmụ nwoke na ife na-akpọlite mmụọ ha bụ ihe ha fụrụ n'anya ịghọtago ọ bụ na nke idote n'ebe gị ịyafụ na ọbịa na-emesi omume na-adịghị mma ị bịa fụzi na onwe onye nke nọ n'ilo maka na ndị nọ n'ilo kara chọkwa ka a ga-eji wee bata n'ime ụlọ ife dịbe oke na ome gịnị ọ dịkwa n'ebe ọgịnị ihe na-atọ onye a na-atọkwa gịnị ife na-ekwu na enwere nsọpụrụ nke ọzọ kwasị m tinyekwa ya n'ịma na bụ ụmụ nwaanyị ịma na mgbe ụfọdụ ụmụ nwaanyị na-ala ikafa egbe gịnị jiri akafa nwe gịnị wee dozisi ụfọdụ kpuchitewa na ụmụ nwaanyị ka na-ekwute ụmụ nwoke ịma na anyị bụ ụmụ nwaanyị gịnị ga-eme nwaanyị nụrụ di nnọọ wee nọkịta nnọọ wee sị na nwoke ntụntụ nwoke anyị afụcha na ya afọrọzi ọfụma mgbe ụfọdụ ịma na mgbe ụfọdụ nwoke amụrụ ka esi efikwa nwaanyị ọfụma kwima nwoke amụrụ ịma na onwere nwaanyị jọrọ njọ a sị na mma nwaanyị bụ gịnị mma nwaanyị bụ mficha ọ bụ na gị marọ gị bụ nwoke nụrụ nwaanyị mụrụ ka esi eficha nwaanyị ọfụma ị mụrụ ka esi esokwa nwaanyị mgbe ụfọdụ emeka nwaanyị asị onwezi onye nọ n'ezi nwere ike ego ncha ịnara enye ego afọ ịnara enye ego o ji edozi onwe ịnara enye onwezi ụmụ petnema darling honey sweetie ịnara akpụ ya nwere ka ọfụzi onye ọzọ nọ n'ezi na-eme gịnị na-akpọzi ụmụ afa
na-enyekwa aramasịkwa ọ bụ na di biko kwanụ ụmụ nwaanyị na-ege ntị asịkwa na ma ọ bụ na di enyecha ife niile ị chọrọ gị pụọ n'ezi anyị na-asị ọ gịnị ga-ebute ife dị otu a biko nwoke na nwaanyị lekwa nwunye gị ọfụma. Ada Jizọs biko jitekwa ya ịma na abịakwali o nwere ụmụ nwaanyị wụ ka m sị na fa bụ amara emeta ekesi agba ya onwe ife imere emeta mma onwe ife imere bụ emeta ha ịma na ụmụ nwaanyị o nwere ụmụ nwaanyị ya bụ oge afa ka nọ n'iro na-achọ ka ha ga-eji wee bata ịfụ ha na-etechasị na-emetụ oge ọbụla ịfụ ha na-enene ugegbe n'afọ na mma ihe bụ ozugbo nje ha ji etechasị nwoke abịa kpọrọ ha tii n'ime ụlọ nsogbu adị ibe niile na-afụ maka na ịma nwoke ọ bụ anya ka nwoke ji eli so ife na-ekwu na ekịta ma ịbụ nwaanyị bi n'ụlọ ma ịbụ nwa agbọghọ biko otu a di gị si wee fụ mgbe gị na-eme dalị gị na-ejikwakwa onwe otu a ịbata n'ebe ya ka m gwa gị ọ bụrụ na ọ bụ sọsọ na nwoke nyere nwaanyị ego ịghọtago m na nwaanyị edechi onwe o nwere nwaanyị ya bụ ọgwụ na eyi amanụ ka akpara nwoke o nwere ka o ji wee nye gị ịgba mbọ fụ na ikedoro onwe gị ọfụma maka ụmụ ụmụ anyị bụ ịbịa ịfụ ha were akwa mmadụ n'obi maka na ha abatago ebe dị ha gasị na ha abatago o nwere ebe ọsọ m na-eje biko Igbo ma na-ege ntị ụmụ nwaanyị be m na-anụkwa ịma na ọnụ nwoke ka ọ na-ekwu ihe anụnwa inwe ka inwe di gị nọ n'ụlọ ịpụtazi were ọgọdọ machie obi gị biko otu anyị si ekecha mgbe ọ fụrụ gị ede nnọọ samsam dịka nwaada na-atọ ụtọ a na-achọkwa ka ị na-atọ ụtọ maka na ọ bụrụ na ị dụrụ ọcha ọ pụọ n'ezi ọfụ ndị mara mma chelụkwa ịmara na-ekwu maka ife nwaanyị na-eme nke nwaanyị na-eme mana nwekwara nke nwoke na-eme kedu maka nwoke ya wa bata n'ụlọ oge niile ọ na-agbakasị ọba niile ọ na-enwe ndị ụmụ nwoke wee meta mma ụmụ nwoke wee meta mma isie onugbo ọ dịrị ya mma isie egusi ọ dịrị ya mma isi ofe nsala ọ dịrị ya mma oge niile ọ na-agbakasị ụmụ ọ na-eme nwaanyị eme gịnị anyị enwezi obiọma ọ na-emekwa nwaanyị eme gịnị ọ fụzi onye na-akpọ ya eme ya obiọma anaghị m ekwukwa nwaanyị biko ọ bụrụ na di gị kpasoro ozugbo pụọ mba ama ihe anyị na-ekwu kedu ihe nwere ike ịkpata ihe dị otu a ịma na dịka anyị ji iji wee na-ekwu efụrụ o nwere ụmụ nwoke ndị nwụ na oge ọbụla ịfụrụ ha iwe na-ewe ha ọnụmeju ha n'obi ebịakwa gị bụ nwaanyị o nwere ka esi ụdị mmadụ a dịka na di gị jesiri bata ịkpọ ya ka iji akpọ ya ekele ya ọzọ gị rapụ ya maka o nwere ife bụ ife na-enye ya nsogbu nwere ihe na-akpado ya iwere ezigbo nwaanyị maka eso di ya ife ya emewe ime gịnị iwere nwayọọ ọ bụrụ na oge unu na-akpụgoola etiti n'ime etiti abalị ịkpọlite ya ịkpọ ya nke m onye nwe m nna m communication problem ọnwụ ya nwa na onwere ụmụ nwaanyị na-amụrụ ka esi agwa nwoke okwu mgbe eji agwa nwoke okwu ebe ya nọ wee gwa nwoke okwu ekwefụrụ the catkiss gara aka biko ụmụ nwaanyị ibe m biko ama na asị na onye na-akpa atụrụ na anụ gịnị akwa ya na amaka o si ebe biko ịnụ di gị ma ụdị nwoke nụrụ mara mgbe ị ga-eji wee gwa ya okwu mara ebe ị ga-eji wee gwa ya okwu mara ọnọdụ ọ ga-anọrọ ọ ga-eji ya ejime gịnị wee gwa ya okwu n'ihi na ịgwara mgbe e kwesịrị ịgwa enwere ka ọ bụrụ nsogbu ka ị na-eme gịnị o nwere ike imekwa eme gịnị o newe anya n'ezi mara na o nwere ebe ọzọ nke dịkwa ibe ewu na ịmana ihe dị na di na nwunye ewu na o nwere onye fikwalụ anụ di na nwunye na Chineke fikwalụ anụ di na nwunye isikwa m si ya dị catkiss asị mgbe ụfọdụ na awụ na ịbụ di na nwunye enyere Chineke na ohere ka ha bata n'ezinụlọ mana onwe awụ na Chineke anọrọ ya ekwensu eme gịnị ekwensu anọ ewere ọnọdụ eme gịnị wee kpabazie orighori mana nsogbu adịrị the catkiss biko Igbo ọma na-ege ntị enkwa na ebe unu jelu anyị ka na-eche nche imebe anyị na-eje kịta ka anyị gaa n'ime ahịa ka anyị wee nụrụ ọnụ ndị mmadụ mmadụ ihe a ga-etinyere anyị n'isiokwu a mmadụ ihe ndị mmadụ kedu mana ị na-ekwu nke gị ana m ekwu nke m mana kụzie n'ezi ka anyị nụrụkwa ọnụ ndị mmadụ ma ha ga-esi wee tinye ọnụ n'okwu a enwere oge ije ebe a kela ya anyị na-abịa na nghọta nke m otu nsi ghọta ya na
nwoke nụrụ nwaanyị na-agba n'ezi nwere ike ibute na nwaanyị ya na ya bi a na-emewe ọfụma dịka mgbe ọnwa na onidiri ka ya na ya nwee ihe mmekọrịta ihe ọzọ dị iche iche agwa nwaanyị na-akpasị ya n'ụlọ ka o nwere ike iji na-eme ihe dị otu a onwe ewu dịka o si wee dị na nwaanyị na-agba n'ezi ụlọ o nwere ike ọga anya na ya bi na ya dị n'ụlọ dị ya ọ na-enye dịka otu mmekọrịta na-adị ọ na-enye satisfaction dịka ndị oyibo na-ekwu ya otu nchi wee ghọta na nke mụnwa na echiche nke m ihe m ga-asị kpatara ya bụ nwoke na nwaanyị amaghị onwe ha ọfụma because ịma na oge mbụ mgbe gboo oge nna anyị na nna anyị ha toro etu ha si wee too bụ nwoke tolite a ga-achọtara ya nwaanyị ya alụọ mana kịta na ụwa asaga ya so ụwa abụrụ ọzọ oge a na-achọtara nwoke nwaanyị ibu na akwụkwọ nsọ gwara anyị sị na nwoke ọbụla achọtara nwaanyị chọtara ihe ọma so kịta na-abụ mụnwa ghọtara n'uche nke m na o kwesịrị ka nwoke na nwaanyị mata onwe ha ọfụma ọ bụgoro na ọ bụ at least ọnwa abụọ ma ọnwa atọ ma ọnwa isii ka ha mata onwe ha ọfụma ka ha mara ma ha abụọ ga-anọnwu na di na nwunye maka di na nwunye bụ ihe bụ abasigo imetụga aka ife ụfọdụ nwere ike ibute ya na-ajụzi kedu ife anyị ga-eme kedu ife ikpebi uche gị kedu ndụmọdụ ị ga-enye nwoke na-agba n'ezi ma ọ bụ nwaanyị na-agba n'ezi biko kedu ndụmọdụ ị nwere oge dị otu a ka ihe a ga-eme ka egbe kwụsị ụdị akara ụdị omume dị otu a na nghọta nke m bụ ọwụ na nwaanyị na-agba n'ezi filu na ya na di ya na-anọkọrịta otu o si wee dị ya mma ọ nwere ike na echiche etu esi ekwu ya nke nwaanyị agwakwanụ di onye ọwụ ya na ya si a na-ekwe ihe dị otu a na ọ na-adụ oke na eme ya na ọwụkwa na onye anya na onye adabasị na ihe a na-eme ọ nwere ike si kie ndụmọdụ n'aka ndị ọdụ sọpoz isi n'aka ha ka e wee gwa ihe ọ ya eme ka udo